nwaanyị, leenụ ka ị dị ka onye ọnwụ na-ekwe ọnụ. Ihere onwe gị anaghị eme gị. Ichedere ịka m mma? Ọ ka mma na mgba aka nwa karịa ịmụta ụmụ iberibe ka gị. Azị gbakwa, leenụ onye nka mma ịkọ m ọnụ. Ọnụ gbawa, obi akụwa kpumkpumkpum. Otu obi dịkarịa ya bụ ọnọdụ, adụtụwa aka n'ọnụ. Mgbe ahụ ekwe mgba atasiri. Ụdị ọgụ a anaghị ebi ebi. Onye a na-eji ọ dị ya kpụrụ ibe ya n'ọnụ ụlọ. Ejite ọgụ ewere ọnụ na-apịa ụtalị na-aga. Esemokwu bute ụzọ, iro na ịkpasị esochie ya azụ. O si na nne na nna ọ gafee n'ọbara ụmụaka. Ọtụtụ mgbe ọ bụrụ ihe na-enweghị isi na-ese. Onye okwu na ụka bụ onye okwu na ụka. Onye okwu ya ekotere gị, ntị ya ekotere ya. Asịrị jọkarịrị udele na njọ. Mana hụ okwu na ụka kwere omume, n'ihi na ụwa a bụ eleche aghara. Kpachara anya, ọ bụghị ihe niile ka a na-atụnyere ọnụ. Ihe niile i mere mmadụ ka a pụrụ ichefu, mana ị hụrụ okwu ọnụ, ọ dịghị nchezọ. Gbara okwu na ụka ọsọ n'ụdị ọbụla. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugbe. Nọdụnụ mma o.